Egumori. Eze nukwu egumori. Eze nukwu egumori. Look at me, yeah. You better than one. Yeah. You know, we can't business. You don't know why you do this ceremony like that. Ibo yezuru n'ụtụtụ so ebezu abalị ọ na-asazi ụsa n'ọsị gị na ọkụkọ gị na ọ bụrụ maka ibe ihe nye eze nnukwu na ogbomo maka na o zuru n'ụtụtụ so ebezu anyasị erije ụzọ na-atọ maka ndị maka dị na so na mana onye na concession anyị wee kene ya kene ndị igwe bịa ọ ga-adịrị ụnụ mma na various communities ịnụ mmadụ ihe mekwe nụ na ịma na igwe na-achị obodo ọ na-agwa ndị obodo ha na-ekwe a na-agwa igwe ya na-eme gịnị agwaghị iju ọrịa ụlọ krisis ada na palestine mgbe ibu ọzọ ndị gị na ha na-eme mitin adị 10 ọgbarata 9 ọbịa 8 bịa 7 ya chọrọ mara problem ọbịa ọgụ maka na ndị agwọ na-adịghị enwe nsogbu so na eze ugwu n'ọnụ not just no igwe ka ọ na iko erite oji wee ligo na tro na igwe bai ju go yi yes onye maalụ ka eru ugwu do maalụ na anya nara ekwe ekwe anya na-akwa atụ egwu ọsọ ibere ni nwere rakụ ego juru na ọ bụrụ maka onye nnukwu okwu mana erite oji wee bata ife okwu na anyị na-ekwe na a na-ekwe na ọ na-eme mma so na ya dụrụ ụlọ mma ifugu ya so eze nkwu na igbo nwụrụ ọnụ sọbjekt dị ba budetin ọ dị ichiche kwere echiche anapụ ụlọ maka ya so ya wewu iwu nwere first Saturday of every year achọrọ ahụ na-achọ ma anyị irite go okwu ị gara kazi 2019 na ọka mmanụ a na-ezighị ozi ikwuchighị okwu mgbe o gụziere onwe gosiri ọ bụ na onye ya dị na-achị Naijiria kwuruwe okwu bịa amara ọgide bute ime ide akwụkwọ ya mana mana igwe ya mana mana ọsọ ya nwe ya nwee ike approve that letter ya ede ọ bụrụ nke n'ụlọ ụzọ ọ bụrụ ya ndị ya zuru so eze ugwu anyị kelere na anyị na-alụ mmadụ nne maka na anyị kwuo etu anyị si kwuo ụwa isi ya n'ala anyị bụ na anyị kelere that is the usual person onye ọbụla ị na-achị enugwu na-aga anyị kelere nne bọọdụ kabinet passport eji aga 200 years ago 150 years ago passport autos not this one autos iburu onye ndịka ọ na-aga ọtụkwa ihe nwere ebe a na-egbu mmadụ ebe a na-atọrọ mmadụ abụ onye gburu iji onye ji autos ịma na o ji all the credentials eji aga passport ya niile zuru ezu
anyị na ya asị ọsị na ọgụ agbawa ọsọ asị na o ji ọtọsị agbawa ọsọ ọsọ a na-agba na ọwụ mmadụ kama na ọ dị iche ọ dị nsọ anandị dị nsọ nri na-asọ nsọ rinne mgbe gboo ọ ka anyị si na ya egbu mmadụ anyị anaghị ala ka ebe a na-emefu blọd ihe nri wetara erike o nwere ndị si na Enugu ugwu the cradle of Igbo civilization wee sị na ọhụrụ Igbo ọhụrụ the heart of Igbo land in terms of origin the origin na Amambala onye bụ eziokwu ya kwuo onye bụ eziokwu ya mere mere ya kwuo ọ na-eriwo nna anyị eriwe mụta nri mụta agụrụ ka anyị mere ewezi m iwe na ndị abịa abụ bịa sị na agụrụ isi agụrụ abụrụ isi by history ọ nwụrụ tọrọ agụrụ too ọnọja too onugbu and then of God 7 children with only one lady one guy anyị ejizi maka na gọvanọ bụ onye Aguleri anyị wee si na ọbụla Aguleri awụrụ isi gọvanọ ọya nọra na ya ọ mana Enugu ugwu ya wụ dị next gọvanọ mana Enugu ugwu dị next gọvanọ ya arasị ya ji ezọ ibe abụrụ nke ya ọ bụ anyị asị anyị jere ọzọ ya mmadụ na-aba anọ ebe a wụ nnukwu mmadụ n'obodo anyị onye amara ozugbo amara mmọnwụ onye amara ozugbo amara mmọnwụ mmadụ a na-ama amụzụ ebe okwu anyị anọrazi ibe anyị na-eme anyị abịa bụ ichiwe echichi n'ọka dịka osete ọnọsọla ezere n'ọka anyị gburu itekwu ọkwa ha lụrụ ogo na anyị na-agụ arọ ma abata kwa akwụghị na laịn ebe o lulu ba mmegbu adịrị ya anọ ka anyị nwee ozo mmegbu adị na Naịjirịa ọ dụrụ na Anambra mmegbu erike ọgwụ nwere mmegbu erike mana ọ ya adị mma senetọ gwara anyị senetọ Federal Republic na anyị nwee ndidi na iwe dị ọkụ ya emeche ju oyi na agasị ka ọ na-agwa anyị n'eji anyị n'echiche si na mmegbu nọ senetọ awụrọ senetọ mmadụ agwụ abụ senetọ kana awụrụ igwe ọlọkwụchi ọrọ ya awụ igwe so mmadụ na-aba ọkwara ọkpọrọ ozu ọrịa otu egwu na parabena onekwu anya ọ bụ ize plastik chairs nke mara mma o juru eju ebe a njere Enugu nne one ma moto ya aba golu the strong one ọwakwa nke mmadụ agbụ ya plastik o juru eju ebe a about 3 weeks ago eji emele moto na factory na Nnewi lenechi anya wee na bana agwa m ọnụ ya wee sị na mma ahụ na o nwere ibe a na-emefu na anụ wele ebi ọgwụ ụzọ 1% ka o wefuru ma ọrụ ego ọrụkwa na a na-ewefu iwefu kama ọ ya agụ ya dụba n'ọgụ okay yes so even na onye amara ya onye akwụ na onye amara otu amara mmụọ ọkwanye ahụ n'Igbo ibe tenetọ na-agwa anyị n'anya na ego anyị sikwe na ugwu ọsọ were agbalata o si na gọọmenti abịa anyị na-afụ ije anyị niile na-afụ ije ọ ije ka anyị kpatara eji kpata ego anyị na-eji ọgwụrụ ma nọ ọgwakwa na ndị nọ n'ụlọ a na-akpata ego ka na ọfụfụ a na-afụ ịmara nke ego na ọ na-arị uru abụghị ikpegbu oge so moto onye Igbo wuru president o nwere ike dị just pen ya 10 kobo pen ka ọ ya asaịn ọ sị na o nwere ezi moto ọzọ aga na-eyi na Naịjirịa kata nke ọ gwara ihe ndị India mere moto a na-akpọ president ọ bụ onye ndị na-eje India anya agbagbo ihe a na-agba ya president before ndị India wee gbanyezie alawazia ma ọda vehicles to come in but those vehicles na-abatazi ji egwe n'ihe ọnụ ọ na na-ele president ba $10,000 ịma na nke a na-egbu eje ya $50,000 $60,000 ịmazi ọla ekele gị mma ọrụ na ọbụ onye abụ nnukwu mmadụ
anyị enye nsọ ajụrụ m ajụ olu wee bịa nke kasị njọ na Senator of the Federal Republic bịara wee sị mba ebe ha bịagwara abịa ka emezuo iwu maka ha emechagwo n'ihe baa n'ụlọ mana a na-arụ mmanya bụ onye ọmara omede mmadụ na-aba awụrụ ndị agha eme asịba bịa tabie echi enyi m nwoke na Owerri ọdụmma na anyị bịara itinye echichi ọnụ na ọ ga anyị kpughe ebe okwu ọhụụ ọ ya ụbọchị anyị pụtara n'ike na ọjọọ anyị si apụta ma esola anyị pụta onye arụ dụ mana arụ ya adụba ibebe ọjị ka ọ dị n'iru nke a na anyị na-agụ ibe ndụ na-arụ na ọnụ mmadụ ka ọnụ nna ya ba ogene ọnụ ọrịa ibe anyị kwuru ya emebi ọ yịba sị anyị mebe ka anyị na-eme unu enwegoro ogologo ndụ unu nwere ego ụmụ unu ya akacha unu ọ dị na anyị na-ekwu ezigbo mkpa unu ji ego anyị na-akararị unu ruo ndị Anambra ruo ndị Igbo unu anọkwa n'ebe emegburu ndị Anambra unu anọkwa n'ebe emegburu ndị Igbo ọgwụ ibe anyị na-eburu mmewu adịrọkwa mma ọgwụ mara mmewu adịrọ mma mmewu adị mma ndị na-ese okwu na Naịjirịa bụ iwere nke gị were nke onye ọzọ ọnwa niile na-ese okwu na Naịjirịa a na-asị restrọkshọn a na-asị Biafra a na-asị nke ọbụla anyị bụ ndị okenye nọ na-ene unu anya nke unu si na ọrụ ya dị mma anyị esoro unu mana anyị odonigwu gịnị dị odonigwu odu bute n'okwu ka egwu ka anyị pụọ nke zụwa mmiri onye ọkpụzụ ahụ na iji egwu bịa kwazara egwu gbaba Chief Sir Victor Ume, Ekweme, Enugu Kunomo. Brother, Monine, Amadike, many things get Malia. Igba adọkwara olùdó na Lagos na Abuja omerie ọrụ ọgbọ mmiri koja ọgbọrọ mmiri yes olùdó na Lagos mmeri abụrụ gie ọ na-aka oge ekwu eme nnukwu
Nico. Nico. Order. Order.
Ọnụ